ụmụ Igbo ekele m biko achọrọ m iwepụtara unu update gbasara onye kwere nkwa na ọ ga-arụ ụlọ, onye ga-eji trash arụrụ anyị ụlọ. Ka m plekere unu voice note a ka unu gee ya, ihe mere m ji na-eme this video. And this video m na-eme is against instruction onye na-arụ ụlọ, that Sam Zion, because ọ sị m emekwere video ọzọ on him until ruo mgbe oge ruru iji m gaga, mana enwetara m a lot of this kind of voice notes so much nke today touchere m, so m sị ka m mee this video. Gee ntị. Enwere ije m na-eje dị m surprise and the program eresi kpata onye jide 1000 ya were ya n'ụlọ. Amazi mma mkpọba gị ndị soro n'okwu m na-esokwa n'omume m ka hapụ ibufe oge, maka na ụzọ anyị na-ejetara aka ị na-emere ya program anyị na-eso gị. Ị ga-emere ya advert nwanne ya nwoke nọ US, ha si hapụ US na-eji devisdeti wee construct ọnụ wee kwuo na nke dị etu a na ọ dị etu a na ego ole dị etu a na ya eme etu a mee etu na program iso ugboro na a na-eso gị na ya wee sị yes na okwu ị na-ekwu mara mma ụfọdụ things ị na-eme mana dị shọk na okwu gị bụ soro n'okwu ma ga-eso na omume m. Mgbe ị kwuru okwu ya mere advert a na akwado iji ga-ewechata obere ụlọ wee kwuo ihe a n'ebe a ebe anyị ga-esi wee zọrọkwa ndụ nwanne anyị nwoke anyị ya okwu ya aka ka wee mee establish na be anyị and ụdị ihe a dị ihe mmadụ ga-emewuru ọ bụrụ na nji wee gie ime mgbe kpọọ gị gbagị nwanna mekwa ihe dị mgbe nji mgbe gị n'idebe nọmba na skrin, mana ọ bara ụlọ jire na skrin bikos na mma onye iwu na na-eso gị na-ege program gị even my advice ị na-enye na IPOB and other things ị na-enye ndị IPOB. Mana since mụ na ekwuchara okwu osi gị nwanne m nwoke ngụwa ka m na-esote n'azụ wee weta nwoke bak a ga-enye m n'ife n'iya na ọrụ ihe ahụ ekwuru okwu n'ọdụ m mkpa ka mma na ga-arụnata ahụ nke m ebido ya na ụlọ adị shọk ife kọbara ma nweta ihe mmụta na okwu gị niile end up na nsogbu gị na YouTube osogide gị and ewere na mgbe isi m nsogide gị nọ mgbe dị etu a ka edu ọrụ ụlọ ma nọ mgbe dị etu a ka edu esi nweta ego ma nọ mgbe dị etu a ka edu esi nke kọnekta m na dịma adịrọba afta ihe e kwuru na ihe dị m mkpa bụ na anyị nche maka be anyị dị, mana ebe ọ bụrụ ụdị ego wee ike ịghọta uru ya ka lụtara m obi ka m wee bie ubedabe m n'ụlọ ewee gbazie ikakarama gbanụ ngo kọntaktị ọ bụrụ nga wana onwe gị na-arụ ya bụ ọrụ ọbụgo na o nwere ike itiri m n'elu ya ma ọ bụ na ọ bụrụ ego ọnụọnya ahụ ka ị bịara n'akwụkwọ my concern na-ekwu na 10 million naira n'ife ọ ga-arụ ịchụswa ka etinye extra na design etinyekwara gị ego wesi na eme ana m esoro ihe akarịa na nwaanyị ihe mana anyị gbara nkata si na ụkwara ike emechaa na ị ga-ana tiata azụ asụm onye Igbo cheta ihe ị na-eprichi wee sị nwoke mgbe na ịka ga-esu eme ngwa gaghị emenye kọntaktị dị mana na ịka esu alụrụ ya ị ga-enye anyị kọmitment ego na mba a ga-arụ ya bụnatara ya
arụ ya na ebe na bedabụrụ. Okay, unu nụrụ ihe onye a kwuru. Enwego m ọtụtụ this kind of voice note. Ihe meri ha eri ma aṅụ ha aṅụ wee bịa bịa zọrọ azọrọ. Gịnị mere m ji na-ekwu ihe a? Mgbe m nwetara mụ na Sanzayon matara, o mere ka m mara na ọ chọrọ ka other bloggers tinye ya na kwenye ya n'ọkụ a na-akụ ya charge. Mụnwa m chọrọ ime gị interview, ana m ama $300. Onye m ji emekwunye mmadụ n'ọkụ na interview. Mana in his case, ebe m chọtara na ọ fall in line because ọ nọrọ m na-ekwu Igbo ruo ụlọ. And ya chọrọ ka this business a nọrọ n'ala Igbo. So for this thing kwuru, $1 don't give me. Ma akwụnye nwa okorobịa ahụ n'ọkụ. Ọ gara viral. Unu gaa na my YouTube, that video anọghịzi na my YouTube. Ọ nọ na Facebook ọnụ because Facebook m onwe ndị na-efolo m there as of that time. So mee video ahụ. Ndị copy my video. Ụfọdụ nọ 200-300 viewers. Enwere ike dị 1 million viewers. People ji eme ezigbo ego because I turn on my copyright manager. Because I believe in irie merie. Awụ m onye Igbo. I don't believe in awụ mmadụ dịka Onowu Igbo. Onowu Igbo turn my manager ya. Onowu Igbo video onye ọzọ mere. Echetara m gara were video Onowu. Onye ọzọ mere video. Onowu anọghị ebe mere video. Make video has no no gonna ego na my account. But the car for talk another day. I didn't turn on my right manager because actually when you like people did that video but on my again on my YouTube that video not there. Na nwa Jagaban but on my phone Shay or send somebody help or now actually came to that building na Lagos. When I had your pro somebody from the Sokoto, governor the Sokoto send somebody. Oh you buy help or the vice president of Zimbabwe or Guinea, one of the African countries, I can't remember now. Say na needed that product. So this the money is now. One day we got that together. Same because I'm pull that particular video down. Video to 100 viewers under 2 days. Now to know Hana problem pull it down. So I kept going. Oh yeah, man, I go. Can get little one game. What on some pull that hasn't pulled it down. I pulled that video down. Hey, how promised to give me $600. Man, him with about $400. Those are many promise any the money. Then you can make it, man. Auto cash went on. Now, can't cause since that day till now, I've also got many group of people. Man, the IDI and the advert. Kahana Haro, you know, Samzayon Ro. Samzayon, I like the condition. You know the condition. Kain Chang when a quarter here, go as wrong when I share. Yasimba, Yachroka, or got Nankia, or Madagan up here. How up here? Up with another group. The same problem. But another group, but go in charge. Kain Chang with the quarter, go on, Keguru, you the same shares. People they might accept to share or get quick. Yamagagwa than a prophetess, yeah, where I say a minute. I won't go in kept or I see Koga made the business. Now with 1 billion naira. Case the established in China. I like him home in Nanka. I go here for Igbo or Gaga China. To end this long story, yes, don't give out my contact. And then even then I had to go too much. More than many and with them calls phone to call. That's one you got go new phones, 16 Pro Max and we now go higher byte, 1 terabyte, not using gig. Because phone call not contact too much. Video is too much. So I have to buy because of that call. Otakos, don't give my number. Now more than the rating I will give to you. Now happens people. What happened here? Last time when I could, even 3 days ago, okay, yesterday, sorry. He asked him that now maybe the go, but he will still send the sample. Yeah, he want to come with 3-4 months. Can you get me? I'm trying to say, I can't happen there. Can't win a number again. Can them have been disturbed? But when they disturb, I'm saying, that's more. They make many number. But Lehonia de Kuna. I don't kill no baby. Emremi Hojo. Video some guy I have send the Korea. And when they go Naria. House now, yeah, just now they can when they go adre. 1 naira na about add him. I am doing this thing for Igbo. Okay, I'm a mono series of videos. Nyem megoro Igbo without showing their faces. Kuno sacrifices in them. Them no how they about Igbo. On a turn them on. I like I'm a mono about video kuno
some risk m take because of ụmụaka Igbo mana America mana ala Igbo so all Igbo ka m nọrọ m ga-eme ihe nothing like gain, nothing like iji chọọ viewers or followers. No, that is it. I'm akwụsịgoro here for now. The boy ihe ọ gwara m 2 days ago ọ sị tam na ebe video abụ today's date is 27th of February. So 26th February yesterday ka m na-achadịrị ya sị m na ọrụ ebidogo mana very soon ya ga-ebupụta nke a ga-eji mee sample na eme ya ga-akpọ m gosi ya ụwa ma brother ka ihe m ga-eme emere m ji chọrọ iche onye ọzọ ya sị mba na ya rụrụ na nrọ Chineke asị na ọmụwa ka a ga-eyuz to problem na Chineke yuzo m na mana ya ga-arụgọ gokwara m ihe na-eme mba when I'm ready I'll let you know. What will I do? Biko ahụ m onye gwa m ọzọ ma ọzọ m gwara gị n'ihu ahịa m gwara gị n'azụ. I have kept a good name na this platform. This is my 6 years now na this particular social media. Agbaligo m ihe niile m gwara unu any day anytime except nke m na-adịghị nso nkwo ya mbe m ga-asị sorry, but I have tried to keep a good name. Somebody na this platform hụrụ m my video nye m 12 million naira igotere ya moto mgbe ọ bịa disturb m elekwere chọrọ ka ọ bụrụ control zie m n'ihi na enyere m ego so even though na agbanwere m ego ahụ from naira to dollar I lost some money but enyeghachiri m exactly amount o nyere m mụ wee luzuru ego ọwa otu ụwa abụ emego many people. Reason bụ can keep a good name. Ọrụ ama m igwe na ndị chenjiri ego anarago their commission because I'll take, but I don't take the commission. Ma enyeghachi their money. Keep my name. Ya m na-agwa gị with the truth. Onye nyere m that 12 million ama m ọ dị ọcha ọ dị ụja ama m onye ọbụta ọ ma mụwa ọ na-ahụ m na vidio onwe ụbọchị ka m one day ka m hụ ya na vidio kwe ka m hụ ya. So biko aha m adịghịkwa mma na mkpọrọ ihe dịka ndị be isi kwu ka emesịa biko tụsara m ihe onyonyo a ka onye ọbụla mara na aka m dị ọcha n'ihe gbasara Sam Zion. Enwere onye nke ọzọ m mere advertise gbasara na-ere moto na-arụ jenaretọ. Onye nke ahụ aghọtaghị m onye nke ahụ that lekwe ya pikchọ unu ga-ahụ ya onye ahụ aghọta nwee ya ihe ahụ ọ tụrụ wachi mana anyị nwere onye nke anyị nwetara ugbu a ịhụ ya na agwọ ya na-ere ọrụgo jen na-ene adịm ekwekwu ihe nke ahụ ọ ga-awụfu vidio for another day. Biko share na m video ka ụwa mara na aka m dịkwa ọcha.